N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne nna Kristi, tata bụ ụka nke 24 n'oge na-adaba n'emme ọbụla n'afọ abụọ nke ụka. Taa dị nwere anyị Jesu Kristi na-agwa anyị onye ọbụla chọrọ ịbụ onye ga-eso ụzọ ya ga-ajụ onwe ya bụrụ obi ya wee na-eso ya. Aja misa a na-achụ ya maka inye Chineke ekene maka n'isi ụmụaka anyị ndị nọchagoro ezumike sọma wee na-anachighị azụ n'ụlọ akwụkwọ, ka Chineke nọnyere ha, chekwaba ha. Na-ayọkwazi ya maka ezumike mkpụrụ obi Chief Ekim Konkwo, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa.
na-enyekwazị Chineke ekene maka ndụ, ebere na amara Chineke n'isi ezinụlọ Chinyere nnọrọ m, ka natazi isi atiezie mkpa ndị ọzọ anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado nwaanyị ka maka nnukwu eme nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke dị ike niile n'ụlọ ụmụnna m emehiela nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie nke kasị ukwuu. Ya ka nja ya Maria dị ngọzi bụ eji n'ọkpụ na ndị ọma na ndị nsọ niile n'ụlọ ụmụnna m bụ ndị ọma osobe Chukwu anya. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. N'otito dịrị Chineke n'elu kacha elu, n'ụwa udo dịrị mmadụ dị ihe ha na-asọ Chukwu. Anyị eto gị ka ọrụ ọma gị, anyị esekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị, anyị ekele gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O sebụrụwa Chukwu, eze nke n'igwe, Chukwu na dike niile, Chukwu na dike niile. Onye nwe anyị Jesu Kristi, si otu nwa nke Chineke mụrụ, o sebụrụwa Chukwu, atụrụ Chukwu nwa nke na onye na-ekpochapụ njọ nke ụwa, onye nọ n'aka nri nna, onye nọ n'aka nri mere anyị ebere, n'ihi na nsọ gị dị asọ.
Ka anyị rịọ arịrịọ. Chineke, gị bụ onye okike na onye ndu ihe niile, biko tụgharịa lee anyị anya ka anyị mata mgbaghara gị n'ime ndụ anyị. Mee ka anyị were obi anyị niile na-efe gị site na dị nwe Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị Chineke na-emeghe ntị m ka m wee nụ ihe, mụ onwe m enupụghị isi. Alaghachighị m azụ, ewere m azụ m nye ndị na-akụ m ihe, bịakwa were ntị m nye ndị na-efopụsị m ahụ ọnụ. Ezoghị m ihu m n'ebe ndị na-akwa m emo nọ, na ndị na-agbụ m ọnụ mmiri. Onye nwe anyị Chineke bụ enyemaka m, n'ihi ya ihere agaghị eme m. Agaghị m elekwa anya n'azụ, o hụrụ m anya na ihere agaghị eme m. Onye na-ewelite aka nri m elu nọ nso. O nwere onye ọbụla chọrọ ka mụ na ya chụpụ ya, ya bịa ka anyị ga guzoro ihu na ihu. Onye ka mụ na ya ga-aga ikpe? Ya pụta n'ọgbọ ikpe. Ịhụla na onye nwe anyị Chineke bụ enyemaka m. Ọ bụ onye ga-eso m n'ikpe. Ọ bụ ya ga-eme n'ikpe mara m. Okwu nkosebuwa aga m aga n'ihu nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. Aga m aga n'ihu nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. Aga m aga n'ihu nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. Ahụrụ m onye nwe anyị n'anya n'ihi na ọ nụ n'olu ekpere m, n'ihi na ọ gere ntị n'ụbọchị m kpọkuru ya. Aga m aga n'ihu nke onye nwe anyị n'ala ndị dị. Udu ọnwụ gbara m gburugburu, ọnya nke ala mmụọ ejidela m. Iwe na ọnụma juru m obi, m wee kpọkuo aha onye nwe anyị. Onye nwe anyị zọpụta ndụ m. Nke onye nwe anyị n'ala onye nwe anyị bụ onye amara na onye aka ya kwụ ọtọ. N'ezie, Chineke anyị bụ onye ebere. Ọ bụ aka na-echekwaba ụmụntakịrị ebuturu ala, ma ọ zọpụtala m. Onye nwe anyị n'ala ndị dị ndụ. N'ihi na ọ tọhapụla mkpụrụ obi m n'ọnwụ, o hichala m anya mmiri, bịakwa mee ka ụkwụ m ghara ịsọ ngọngọ. Aga m aga n'ihu nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. Nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. Ihe ọgụgụ ewetara
n'akwụkwọ ozi James dị asọ, ụmụnna m, o nwere akụkọ onye na-ekwu na ya nwere okwukwe ma o nweghị otu ọrụ ọma ọbụla ọ rụrụ. Ụdị okwukwe ahụ ọ ga-azụ ya? O nwere otu nwanne anyị nwoke maọbụ nwanne anyị nwanyị na-enweghị uwe maọbụ ihe oriri ga-ezuru ya? Ọ bụrụ na otu onye n'ime unu asị ya dịkwara gị na mma, oyi atụgbukwala gị ọzọ, rijukwa afọ, na-enyeghị ya nke ọbụla n'ihe ndị a iji nyere ndụ aka, olee uru o ritere n'ekele ndị a? Etu ahụ ka okwukwe dị, okwukwe na-enweghị ezi ọlụ rụrụ arụ. Lee ihe ga-agwa onye na-eme ụdị ihe a: ị kwuru na ị nwere okwukwe mana ị nweghị ezi ọrụ. Gosi m okwukwe gị na-enweghị ezi ọrụ ka m wee zi gị ọrụ m, gosi gị okwukwe m. Okwu nkosebuwa Hallelujah, hallelujah, hallelujah. Onye nwe anyị kwuru sị, abụ m ụzọ, eziokwu na ndụ. O nweghị onye ọbụla ga-abịakwute m were si n'aka nna m. Hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'Oziọma dị asọ nke Mak dere. Jesu na ụmụazụ ya pụrụ na-agagharị n'obodo nta dị iche iche nke obodo Sizaria Filipi. Mgbe ha na-aga n'ụzọ, Jesu jụrụ ụmụazụ ya sị, onye ka ndị mmadụ na-asị na mbụ? Ma ha sị ya, ụfọdụ na-ekwu na ị bụ Jọn omee mmiri Chukwu, ụfọdụ na-ekwu na ị bụ Elaịja, ndị ọzọ na-asị na ị bụ otu onye n'ime ndị amụma. O wee jụọ ha nke ha sị, onye ka unu onwe unu na-eche na mbụ? Pita zara ya sị, ị bụ Kristi. O wee dọọ ha aka na ntị ka ha ghara ịgwa onye ọbụla na ya bụ Kristi. Jesu wee malite ịkụziri ụmụazụ ya sị, nwa nke mmadụ aghaghị ịhụ ọtụtụ ahụhụ. Ndị okenye na ndị isi nchụaja na ndị ode akwụkwọ aghaghị ịjụ ya, aghaghị igbu ya, ma mgbe ụbọchị 3 gasịrị, ọ ghaghị isi n'ọnwụ binie. Ọ kọrọ ha ihe a n'ezoghị ọnụ. Nke a mere Pita kpọrọ ya jee n'akụkụ, malite ịbara ya mba na ịta ya ụta. Ma Jesu tụgharịrị lee ụmụazụ ya anya, wee bara Pita mba sị, gafee m n'azụ ekwensu, n'ihi na ụdị echiche ị na-eche adịghị ka nke Chineke, kama ị na-eche echiche nke mmadụ ka mmadụ.
Jesu bịakwara kpọta igwe mmadụ ahụ na ndị ụmụazụ ya wee sị ha, onye ọbụla chọrọ ịbụ onye na-eso ụzọ m, ya jụ onwe ya, bịakwa buru obe ya sobe m. Maka na onye ọbụla chọrọ ichekwaba ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla tụfuru ndụ ya n'ihi m na n'ihi ozi ọma ga-azọpụta ndụ ya. Ozi ọma nke oseburu ụwa. Ka anyị si n'ozi ọma nweta mgbaghara njọ anyị. Otuto dị Jesu Kristi. Ama na mgbe anyị dị na nwata, anyị na-aga katikizim. Ụmụ anyị kịta na-eje religious education. Ụfọdụ gara ya wee nata olili, ụfọdụ gara ya wee mee confirmation, ụfọdụ jekwa azụrụ ọzụzụ pre-kena wee mee agbamakwụkwọ. N'ife ndị a niile a na-akụziri anyị nkụzi iji wee na-eme ka anyị mata onye Jesu bụ. Anyị na-egekwa okwu Chukwu ndị fada dị iche iche kwugo, ma ndị bishọp, ma nke anyị na-ege a na-ekwugasị ma na telivishọn. Otu a ka ụmụazụ si wee na-esogharị Jesu, na-anụkwazị nkụzi ya dị iche iche na ọrụ ebube ya niile. Mana tata Jesu nọ n'ụzọ o si na Galili wee pụọ njem na-aga Jerusalem. And anyị maara ihe mere na Jerusalem. Ije ọ na-eje, ọ gaghị anachi ya. Ebe a ka ọ ga-anọ chụọ aja. O wee bụrụ ohere nyanwụ ịmata ma ụkwa a na-apị ma ome gịnị, ma mkpụrụ ọ dịkwa ya. O wee sị ya, kedu ihe onye ndị mmadụ na-eche na mbụ? Ha sị Jọn, ndị asị Elija, ndị ọzọ sị ma ọ bụ otu onye n'ime ndị gịnị, ndị amụma. O wee sị ya, nke zuzugbe agafee, nke a bụ nke onwe, nke a bụ onye ọ na-enyochazi ya gịnị, akọ na uche ya, self-examination. Onye ka unu na-asị, onye ka unu onwe unu na-asị na mme gịnị na mbụ? Who do you say I am? Onye ọbụla na-eso Jesu, na-abịa Jesu nso, Jesu a na-eme gịnị? A na-ekpugheri onwe ya. Mana ọtụtụ mgbe ife anyị na-afụta dị ka ife Jesu na-afụ, ọ Pita na-afụ, Pita na-afụta n'anụ ahụ, ọ na-afụta n'ime mmụọ. Maka na mgbe ọ jụsịrị ife ya, ọnụfa mechie maka na ikpe mmụọ ọnụ agba gịnị ehuru. Pita wee sị, ịbụ gịnị? Kristi. And isi ihe bụ Kristi bụ gịnị? Echiri echi. Ya bụ the Mesaya, onye a na-atụ anya ya. Wee sị hụ na agwakwa n'onye ọbụla. Ndị o ji sị ha agwa n'onye ọbụla bụ na ha na-ene anya n'ụmụ Israel nweburu ndị na-achị ha dịka kings, ndị eze. Mana ndị eze fa bụ ndị ji ike ọkpụkpụ aka na ngwa agha were eme gịnị? Were achị. Mana ụdị nke ya abụrụ ụdị nke afọ. Dị afọ mgbe ọ bụ na enwere gap, adị enwezi ndị eze fa na-ene anya maka na ha bụzi ndị ohu, ndị ilofe emerigo ha n'agha wee tide afa. Fa na-enwe olileanya na Chineke kwere ha nkwa na ọ ga-ezite onye gịnị? Onye nzọpụta. And onye nzọpụta afọ ka a na-ene anya. Mana onefa na-afụta na onye nzọpụta afọ abụrụ ụdị Kristi. Kristi karịrị onye nkụzi, karịa onye ọrụ ebube, karịa onye ndu. Ụfọdụ fa na-ene anya. O wee sịfa gịnị? Fa ka kọnalụ mmadụ maka na fa ka aghọtachabara onye ome gịnị? Onye ọ bụ. And ọ ya kpatara mgbe o ji wee kpọpụtazi ya n'akụkụ, ọ kọwaa alụfa na nyanwa bụ Kristi afọ. Mana n'ife bụ ụzọ Kristi afọ a na-ekwu maka ya, na nwa nke mmadụ ga-ata afụfụ, ndị ọchịchị ga-aghara ya n'aka, and a ga-egbu ya n'obe. Mana bọsị nke ịtọ after ọ nwụsị na ọ ga-eme gịnị? Ọ ga-esi n'ọnwụ bilite. Pita sị ya, hey, kedu ka isi agọzi ihe a nna ya ukwu? Uche gị ọ dịkwa ya? Ka ya kpọọ ndị saịk ya ka enene gị isi.
See, it's not your portion. I reject it. Just we bury is one bar. We say I'm again. Go behind me, what? Satan. Maka na echiche gabro, echiche Chineke, echiche mmadụ. O gosi na Peter amara ife bụ gịnị? Ife okwu na Jesu bụ gịnị? Kristi afọ. Maka na anya o ji afọ ya bụ anya nke mmadụ. Jesu wee sịfa ka akọwaziara unu ife bụ iso m. Mụnwa bụ Kristi, and unu bụ ndị na-eso ụzọ gịnị? Ụzọ mụnwa. Ife ọ pụtara bụ na unu ga-eji onwe unu chụọ aja maka ọdịmma nke gịnị? Nke ndị ọzọ. Onye ọbụla ga-abụ onye ga-eso ụzọ m, first of all, ga-eme gịnị? Ga-ajụ onwe ya. Rejection of self. It involves total self-giving. Onwere ife ijiri onwe gị wee kpọrọ. Iman ijidezi aka na agba wee jide ife gịnị? Akụ na ụba na ife ụtọ nke ụwa. You reject yourself. Rejection of self is you give yourself and accept God and offer yourself totally to what? To God. Nke bụ ịbịazi abụrụ obe gị wee mee gịnị? Wee sobe carrying the cross. We might not carry the cross. Anyị nwere ike na-ebu n'obe ka Jesu si wee bu obe na ka ndị ụmụazụ si wee nye ndụfa. Mana ụdị obe anyị na-ebu n'ụbọchị taata bụ na will of God must prevail over my own what? My own will at every circumstance. N'ụzọ ọbụla n'ọnọdụ ọbụla uche Chukwu ga-eme gịnị? Ga-eme. Remember, anyị cheta Jesu sị mgbe ọ gbaju ụdọba ọdọlụ ọ nọ n'eguge Getsemani ọsọ bụ na ọ ga-ekwe ka iko nke a mee gịnị? Gafee. Mana ọ bụrụ uche nke a ga-eme na ọ bụ uche gị ka e ga-eme gịnị? Ka a ga-eme. Not my will, but thy will be done. And otu afọ ka ọ dị anyị nwa bụ ndị na-eso ụzọ ya. And ọ ya kpatara James n'ife ọgụ nke abụọ ji wee sị anyị na being a Christian means bearing a good fruit. By their fruits we shall do what? We shall know them. Kedu ka isi asị na ị nwere okwukwe na ị nwere ezi ọrụ? Ọ dị possible? Okwukwe gị ga-apụta ife n'ezi ọrụ gị. Andọ ya ka Jesu gosiri anyị ịfụnanya o nwere n'ebe anyị nọ. O were ịchụ ndị ya n'onu obe, iji ndị ya chụọ aja n'elu obe, nwụọ ọnwụ maka ihe anyị, wee gosi anyị ụdị ịfụnanya o nwere. O wee sị na o nwere ụdị ịfụnanya dị ka nke a na mmadụ were ndụ ya nye maka gịnị? Maka ndị enyi ya. And unu cheta mgbe ọ na-eso ụmụazụ ụkwụ ọ na-aha ndị Jehova sị ha ife a m mere unu tata ka unu na-eme gịnị? Na-emeri ya ndị ọzọ. That is the path of discipleship. The cross we must carry. So ụmụnne na Kristi, Jesu anaghị ezo ọnụ, ọ na-agwa anyị hoo ha ka o si wee dị. And ọ gwakwana anyị tata anyị n'ezi anya anyị amalụ ma ọ bụ ndị na-like iso Jesu wee nwee aṅụrị mbilite n'ọnwụ, mana abịazie Good Friday ịnwụ ọnwụ anyị eme gịnị? Anyị agbanaga. N'ihi na-eso Jesu abụrụ ya abụ na ịma mmiti ife isi ike na ndụ gị, because sometimes we get disappointed. N'ihi na-ekpe ekpere na-ejide morning mass every day, nọ na society nke a na nke ọzọ na-eme this devotion and the other one, and yet enwee difficulty na ndụ gị. Ọha nche bụ obe anyị so bụ n'azụ wee na-eme gịnị? Wee na-eso Jesu. Mana ihe ga-enyere anyị aka abụ inwe okwukwe na ngologo ntachite obi. Amara ahụ nye Jesu Kristi aka o wee nwee mmeri n'elu obe ga-enyere anyị aka anyị enwee mmeri site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na-ajụ ike niile, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya
na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ eme ihe eme, ya na nna bụ otu ihe, ya ji bụrụ Chukwu, onye si na-eme ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontus Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgo n'eluigwe nọ n'aka nri Chukwu Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etekọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwuta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ekpere nke ndị kwenụ. Ụmụnne nna Chineke, ebe Jesu Kristi gosigoro anyị ịfụnanya onwe n'ebe anyị nọ site n'iji ndụ ya chụọ àjà, ka anyị kpọkuo ma ya enyemaka ya na mkpa anyị dị iche iche, ka nke arụ ka nke mkpụrụ obi, ọkachasị ndị a ga-enyere anyị aka ịbụ ezigbo ndị na-eso ụzọ ya. Amen. Ịhụnanya nụrụ arịrịọ anyị. Ịhụnanya nụrụ arịrịọ anyị. Dị ịhụnanya nụrụ arịrịọ anyị. Ka anyị tinyezie mkpa ndị anyị bụ n'uche. Cheta ụmụ anyị ndị na-anachighị azụ n'ụlọ akwụkwọ, ka Chineke chekwaa ha. Cheta Chief Ekim Konkwo, ka Chineke nye ezumike ebe na n'ezie. Ka anyị sorokwazi ezinụlọ Chinyere Nnọrọ m nye Chineke ekene, yọọ maka ndụ, ebere na amara ya. Chineke napụrụ m ife niile nọ n'arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị n'ụbọchị taa, n'ihi obiọma ị nwere n'ebe anyị nọ. Mere anyị ihe niile nke anyị ji ume a na-arịọ, ma mee karịa ka anyị yọrọ gị site na Kristi dị nwe n'anyị. Ka anyị nọdụ anyị.
Meekwanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ịgasọ Chineke dị ike niile ịnara nụ. Di nwanụ m, biko were ebere nụrụ ekpere anyị, were obiọma nara aja ndị ezinụlọ gị, mee ka ihe onye ọbụla nyere iji sọpụrụ aha gị wetara anyị niile nzọpụta site na Kristi dị nwere anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị ndị nwanne Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile edo ụwa ta ụwa site na Kristi dị nwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-etebego oge niile n'ukwe na-ekpe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọgide onye ndị a site n'ikwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edunye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene n'otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa site n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume anyị arịọ ka anyị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gasụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko
mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, ndị apọstụl, ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wekịta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna dị ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa ka ụwa niile. Ụmụnna, ka anyị were ebere na wee zọpụta akụziri wee kpọkuo Chukwu nna nna anyị nọ n'eluigwe, udo dịrị afa gị, ka ọchịchị gị bịa, eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị taa nri nke ụbọchị anyị, ọghara anyị mmehie anyị ya dịka anyị sikwa anyị n'ozuzu anyị, ekwela ka anyị kwere na nranye, ma zọpụta anyị n'ajọ. Zọpụta anyị, a na-arịọ gị ose bụ ọnajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọta anyị na njọ oge niile, anyị ụkwa na nsogbu niile, were nchekwa eri so na-atọ ya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka na-enye unu, enyekwana anyị na njọ anyị, kama enekwasị anyị n'okwe nke nzukọ gị, nye udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụ a dịrị unu mgbe niile, ka anyị rịta n'onwe anyị ekele nke udo. na-enwe atụrụ nke Chukwu na ediwe anyị Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọ bụ ndị abụọ n'ori nke nwa atụrụ Chineke.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, mee ka ahụ na mkpụrụ obi anyị nọrọ na nduzi onyinye nke n'igwe inyere anyị, ka anyị ghara ịdị na-ebi n'usoro nke anụ ahụ, kama ka ike oriri nsọ nke anyị natara na-ebutere anyị ụzọ mgbe niile site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Editor DJs. Can you have a second collection? Why I can't do it? Jesu. Kawakwa Shina Parish. Parish na Chetraya, the annual Catholic appeal in progress. Our goal of $22,000 has been reached. Parish na Kelonia Wola for being able to contribute. And Onyama Tukondobi, who hasn't contributed yet, to please do so. Parish gave offer classes for adults to be 16 years and older, Maka Eucharist, Sacrament, Baptism and Eucharist, and Confirmation, and for all those other people which are other religions. Because when Catholic remind you to get to parish. So all parish council members na meeting on Thursday, September 16th at 7 p.m. on our rectory basement called take place. Now, the second coalition for St. Elizabeth Ann Satan Fund in support of our Catholic schools, and are generous in offering. So the came up the registration and re-registration for Sunday catechism classes a bit already, a bit last month. Manoga ended on Wednesday, September 15th. So there will be registration and re-registration in the rectory basement on Sunday, Yawota, and tomorrow, September 12th, right after the 9:15, 10:45, and 12:15 masses. That's not to pick up the books for this, for those who are already registered. I got Friday, September 17th at 9:30 to 4:30. Frequent note in our office got closed from 2 p.m. to 3 p.m. So I can work where parent orientation on Kahagawuna Zoom at 7 p.m. in English on September 15th and in Spanish on September 16th. Tedri Jesu. Got second Sunday of the month, can now. Because why I do can do after. Kafada goes here quickly and briefly. Anyị sokwa gị n'azụ, okolobịa dị mma.
eze Jizọs okorobịa dị mma, anyị sokwa gị n'azụ. Ndị nna, eze Jizọs okorobịa dị mma, anyị sokwa gị n'azụ. Jizọs okorobịa dị mma, anyị sokwa gị n'azụ. Enyemaka dị n'afọ Onyenwe anyị, osebụrụwa nụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị maka onyinye nke ndụ, onyinye nke ezinụlọ dị iche iche, n'ụzọ pụrụ iche onyinye nke ndị nna ndị ji wee wube ezinụlọ anyị dị iche iche. Anyị na-ayọ ka ị gọzie ndị nna anyị nọ n'ebe a, ma ndị na-enwere ike ịnọ ebe a maka ihi otu ife si jide ha. Anyị na-ayọ gị ka ị gọzie ha, gọzie ezinụlọ ha, gọzie ndị nwunye ha, gọzie ụmụaka ha, gọzie aka ọrụ ha dị iche iche ebe ha si enweta ihe ha ji wee na-eneta ndụ na ezinụlọ nke ha nyere fa n'aka anya. Anyị na-ayọ gị ka inye ha okwukwe siri ike n'ebe ị nọ, gbaa ha ume n'ọrụ niile na ihe niile nke ha na-agabiga iji wee na-eme ka ọrụ ezinụlọ ikenye ha na-aga n'iru. Anyị na-ayọ gị fafesịa gị nke ọma n'ụwa, mekwa ka afọ iru na iru na alaeze gị bụ ụwa gasị site na Kristi dị nwanne anyị. Ka Chineke dike niile gọzie, chekwa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Jizọs onye na-eme mma ka ị bụ, naanị gị gara n'ime ala mmụọ nata. Tedri Jesu. So when they name a birthday celebrant? No? When they name anniversary? Okay. When those who are worshiping with us for the first time, would you be able to stand up? All right, Tedri Jesu. Oto dị Jesu, anyị na-ekele anyị niile maka iwepụta ohere wee bịa ife Chineke ofe n'ụbọchị tata. Anyị ga-agbawa mbọ na-ewelitekwa ụkwụ maka ọ dị ka anyị na-abịa leti nnukwu. Mgbe a na-ebido ụka tata, ọ dị ka agaghị aka, mana mgbe a na-agamikwa ndị mmadụ na-abata, ma oge ụfọdụ enwere ike nwee hold up, so ka anyị na-etinye ya na akaụntụ. Ị na-apụ ịpụọ n'ezigbo oge kama ị ga-abịa leti bịa n'ezigbo oge. Anyị na-ekene Chukwu n'isi anyị, na-asị na ọ ga-adịrị anyị mma n'izu ụka na n'ọdịnihu site na Kristi Onyenwe anyị. Ka anyị kwụrụzie ọtọ. Onyenwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo, na-aba n'udo.